Akuko Uwa na njikọta mgbasa ozi ABS. Daalụ maka isonyere anyị n'akụkọ abalị tata. Na mbụle isiokwu anyị, gọọmenti Anambra steeti ga-ewebata usoro ọhụrụ iji wee chọpụta ndị ọrụ dị uchu n'ọrụ ha. Onye isi ndị ọrụ oyibo n'ime Anambra steeti iwu nọ na-eto ndị ọrụ tọkwazie gọvanọ Soludo maka ịkwalite ọdịmma ndị ọrụ na steeti ya. Ụmụafọ Naịjirịa ga-awụchizi ụlọ bụ ndị sitere South Africa dịka mwakpo na-aga n'ihu n'ebe ahụ. Ngalaba ọrụ nche nke mba US ga-ewepụ ndị ọrụ amị ya mmadụ 5,000 site na Germany. Enweghịzikwa ya bụ usoro nyapụtakwana n'ezigbo Monday sit at home n'ime Anambra steeti. Gọvanọ Chukwuma Soludo eweghachila uto nke ọnọdụ akụnụba nke Anambra steeti. Dan Okoye bafam akụkọ anyị n'uju. Gọọmenti Anambra steeti ga-ewebata nka na ụzụ nke ọgbara ọhụrụ ma bụ nke ga-enye aka wee chọpụta ndị ọrụ oyibo anaghị abịa na gboo, ndị na-abịa ugboro n'ole gbasara ha nakwazi ndị anaghịde abịa ọlụ chaa. Gọvanọ Chukwuma Soludo kwupụtara nke a n'ama Dr. Alex Ekwueme dị n'Awka n'emume ụbọchị ndị ọrụ nke afọ 2026. Gọvanọ kwararị na ọtụtụ ndị ọrụ enwere na steeti a bụ ndị na-agbahapụ ọrụ ha, ụfọdụ anaghịkwa abịa n'oge, ma kpọkwee ndị ndu otu ndị ọrụ ka ha jikọọ aka n'ọrụ iji wee hụ na gọọmenti rọsịsịrị ndị ahụ bata enwere n'etiti Awka. O chetara ihe ọ hụtara mgbe ọ gara na steeti sekretariat ebe o zutere naanị mmadụ ole na ole bụ ndị bịara ọrụ n'oge mgbe ọ na-akụkwarị elekere 10 nke ụtụtụ, kwee na ndị ọrụ Anambra steeti bụ ndị a na-akwụzu ụgwọ ha n'ogo pesenti 100, n'agbanyeghị na ha anaghịkwa abịa zuo ọrụ, ụfọdụ narị ezu ike ụbọchị Monday sit at home, wee gosipụta olileanya o nwere na ndị ọrụ a ga-agbanwe ma mebezi ihe a tụrụ anya n'aka ha n'iru ọrụ ha. Gọvanọ Soludo chetakwasịrị ndị ọrụ na mgbe ọ rigotere n'ọkwa ọchịchị, ọ gbara mbọ kwụchaa ego nkwụkwụ gratuiti na ego oribere ndị ọzọ wee nye ndị lagoro ezumike nka n'ọrụ. Gọvanọ Chukwuma Soludo akpọọla oku ka e nwee usoro nhazigharị nke a ga-arapụ otu na echiche e nwere banyere ọrụ n'oge gboo banye na nke ọgbara ọhụrụ nke ga-aga n'ihu wee na-ekewapụta akụ ma na-akwalite agamnihu. Mgbe ọ na-enye ihe ngụpụta ya pụrụ iche n'ụbọchị ndị ọrụ nke afọ 2026 na-emewere ọnọdụ n'ama Dr. Alex Ekwueme dị n'Awka, Gọvanọ Soludo gụpụtara ebumnobi na ihe ilegara anya ya nke o kwukwara na ọ bụ ịkwalite mmekọrịta n'etiti gọọmenti steeti a ya na ndị ọrụ. Dịka ozi sitere n'aka onye isi odeakwụkwọ mgbasa ozi wee nye Gọvanọ Soludo bụ Christian Aburime, gọvanọ rụtụsara aka ihe ịcha aka mgba dị iche iche nke gụnyere ndị ndu otu ndị ọrụ ịga n'ihu n'ihe ga-akwalite agamnihu ghara ịnọ naanị nke ịkpọ ganigani. O gụpụtakwara ihe ọchịchị Gọvanọ Soludo mepụtagoro nke gụnyekwaziri atụmatụ dị iche iche na-akwalite ọdịmma ndị nọ n'ime steeti a. O kwuru na ha gụnyere ọrụ okporo ụzọ, ezi ọnọdụ ahụike nakwa uto nke ọnọdụ akụnụba nke ahụtabeghị ụdị ya na mpaghara South East bụ ala Igbo. Onye isi ọrụ oyibo n'ime Anambra steeti Barrister Ngozi Iwunọ kọrọ ndị ọrụ oyibo dịka obi nke ọ kpọrọ na bekee engine room nke agamnihu steeti, wee kwee nkwa ịga n'ihu na-akwalite ọdịmma ha ma na-ekewapụtakwa ohere ga-eme ka ha nweta ọzụzụ ma na-akawanye mma n'ihe ha na-arụ. N'ozi ịtụ mmamanya nke ụbọchị ndị ọrụ nke afọ 2026 nke Barrister Iwunọ wepụtara n'Awka, o merụbere ndị ọrụ kachasị ndị dị uchu n'iru ọrụ n'ime Anambra steeti, kwue na ọ bụ mmadụ ịrụ ọrụ ya otu o si wee kwesị na-enye aka ka steeti na-aga nke ọma. Marian Chukwuma ga-akọtọpụ akụkọ a. Kwupụtara na kamgbe gọvanọ Chukwuma Soludo were ọkwa ọchịchị na steeti a na ọ bụ nnọọ onye na-eneba anya n'ihe gbasara iwulite ibi ndụ ndị na-arụ ọrụ na steeti a. Ọ gara n'ihu too gọvanọ Soludo maka mbọ dị iche iche ọ na-agba ịhụ na ọ dịrị ndị ọrụ na Anambra steeti mma site na amụma nke o wepụtara akpọrọ Solution Agenda, ebe o kwuru na kamgbe gọvanọ Soludo malitere ịchị Anambra steeti
na ọ bụ onye na-akwụ ndị ọrụ ụgwọ n'oge o kwesịrị ma na-akwụkwazi penshọn, na-enyekwazị ndị na-alụ ọrụ na steeti a ọzụzụ kwesịrị iji wee mee ka ewulite ọrụ bekee na steeti a ma mee ka ọ bụrụ ọkaibe. Ya bụ onye ji ọkwa Head of Service nke Anambra steeti gara n'ihu kwe nkwa na a na-enye ndị ọrụ bekee na steeti a nkwado zuru oke ma ọzụzụ zuru oke iji wee mee ka ha gaa n'ihu na-alụ ọrụ otu esi wee tụọ anya n'aka ha. Ndị niile na-alụ ọrụ akapa dị na ife na-eme taa, so anyị kenelụkwa sịkwa jisi ike n'ọrụ ma onye ọrụ nwere ụgwọ ọrụ. Akụkọ ụwa ABS telivishọn n'ịga n'ihu dịka e nwere ọtụtụ mwakpo na nkụsu n'ime South Africa. Ịrụ ọrụ nke Nigeria nọ na South Africa na njikọ aka n'ọrụ Nigerian Citizens Association in South Africa enweela ohere nke ụgbọelu nke ga-eburu ụmụafọ Nigeria site n'ebe ahụ wee lọghachi ụlọ na-anaghị ha ihe ọbụla. Onye jikwa President Kenny Kasa bụ Frank Onyekwelu gwara ndị nta akụkọ okwu wee kwuo na ọnọdụ ahụ na-akawanye njọ nke mere na ụmụafọ Naịjirịa nwere ọnụ ụlọ ahịa ebe ahụ bụ ndị abagidere ka ha mechie, ụfọdụ ka a wakporo busasịa ngwa afịa ha. Dịka o si wee kwuo, a na ugbu a wee na-enwe nkwado wee nye ụmụafọ Naịjirịa ọnọdụ a metụtara, dịka ya bụ ụlọ nnọchiteanya nke Naịjirịa nọ n'ebe ahụ na-ewepụtazi ohere wee nye ndị chọrọ ịlata ụlọ ka ha banye n'ụgbọelu wee lọtaba. Onyekwelu kwuru na ọtụtụ ụmụafọ Naịjirịa egosipụtala mmasị ha ịbanye ụgbọ ahụ wee nataba, dịka ụmụafọ Naịjirịa na-akọwapụtakwa ihe mgbu ha gabigara n'ebe ahụ. Na mba ofesi ka anyị nụrụ na ngalaba ọrụ nche nke mba US ji atụmatụ n'aka iji wee wepụ ndị ọrụ amị ya dị 5,000 nọbụ na Germany, dịka enwere nghọtahie n'etiti President Donald Trump ya na Chancellor nke mba Germany bụ Friedrich Merz banyere agha ahụ na-aga n'ihu na Iran. Mkpebi a bịara dịka ọ gasịrị otu mkpụrụ ụbọchị Trump ji wee katọọ ọnụ mmiri okwu nakwa nzọụkwụ nke Merz nke kwuru na US bụ nke akparịrị na ya bụ ịkpa ọbụbọ dị n'etiti ya na Iran. Ebe a ka anyị na-eweta akụkọ abalị tata n'isi njedebe. Cheta na ị ga na-esonyere akụkọ ụwa na ihe mmereme ABS site n'ebe ọ bụla nọ n'ụwa. Webụsaịtị anyị bụ www.absradiotelevision.com. YouTube chanel anyị bụ ABS Radio Television, nke a nke ị ga-ejikwa wee nweta anyị na Facebook, Twitter nke a na-akpọzi X ugbu a ya na Instagram. Aha anyị bụ ABS Radio TV. Mgbe anyị malitere akụkọ anyị n'abalị, anyị kọrọ gị na gọọmenti Anambra steeti ga-ewepụta usoro ọhụrụ iji wee chọpụta ndị ọrụ dị uchu n'ọrụ ha. Onye isi ọrụ oyibo n'ime Anambra steeti iwu nọ na-eto ndị ọrụ ma tụkwazịa gọvanọ Soludo maka ọrụ ọ na-arụ ịkwalite ọdịmma ndị ọrụ. Ọtụtụ ụmụafọ Naịjirịa ka a ga-ejizi ụgbọelu wee bunata site na South Africa dịka mwakpo gara n'ihu wee na-ezo ka mmiri n'ebe ahụ. Ngalaba ọrụ nche nke mba US ga-ewepụ ndị ọrụ amị ya mmadụ 5,000 nọ na Germany. Ebe a ka ọ kwụrụ ọnụ n'aha ndị dum nyere aka iji wee hụ na akụkọ abalị tata rutere gị. Dan Okoye bụ afa m, kene gị maka isonyere anyị, si gị kachi bụ n'udo.